na-anụ onu m. Onye unu na-anụ onu ya n'ehihie a bụ Ọzọ Chimereze, bụ Okwudilichukwu Nweze, bụ ezigbo afa m. Ukwu mmụọ m na-agala ozi, ọ bụ ya bụ Chi Anya Nweze na Ogbuọka. Eme okwu anyị kwụ n'ọnụ bụ ogogo okuke debelu mmadụ. Mgbe na-asị na ọ ya aka mma na tutu mmadụ amalụ ka esi eme akwụ, ị ga-ezikọ na-ewukwa akwụ ọfụnụ ka esi wee bupụta ya bụ akwụ tutu o ruo n'ogogo imebi ya eme, mmanụ ewee pụta, akị ewee pụta, ahịhịa si na ya wee nwee ike gakwala onwe ha. Ọ ya bụ na ịkụzicheri ya amụtacha ihe a, ịma na n'eziokwu eziokwu na-enyefego amamihe ị nwere n'aka ndị ọzọ. Mana ọ bụrụ na ọ maghị ya bụ ihe anwa, ọ ka ya na-agbachi ya anya tutu ị mara ihe bụ mmadụ. Ka edi ihe bụ mmadụ. Mmadụ bụ ganige, mmadụ bụ ụlọ okuke na-alọ n'ime arụ ya ka anyị ncha niile si wee pụta. Ịtụgharịa ya nwa ya ka anyị ncha bụ, ma nwoke ma nwaanyị, ebe ọ bụ na ọ sokwa gị nọlụ. Ị na-eme ezi omume, na ị na-eme ajọ omume, nwa Chukwu ka ị bụ. Andị na-ewezuga gị nwa ichi ya azụ n'ime Chukwu, Chukwu anyara ezulozi oke. Nwafọ Igbo, ihe a bụ ihe anyị maalụ n'okuke. Anyị ji were mmanụ na mmadụ bụ Chukwu. Eji wee sị gị na mmadụ bụkwanụ chi nwanne ya. Kama na chi nke anyị nọ, anyị na-aza afọ ya dị n'ogogo n'ogogo. O wee bụrụ ya, enwe ike apụta asị gị na ị bịalụ chi mmadụ n'oge ụwa, chi n'oge ụwa, chi bubute gị n'ime ụwa. Ihe ọ bụ na oge ewepụtelu gị n'ime Chukwu, ị na-achọ ebe ị na-aga, na enwere mmụọ fụrụ na akara enyelu gị ya adịbanụ mma n'ala Igbo. Ha wee pụta n'Igbo wee rọrọ gị dịka akụkọ ubi. E wee duru gị wee pụta n'ebe ị nọ wee nwụọ iyi ụwa. Edukwelu gị n'ebe ahụ ị nọ wee nwụọ iyi ụwa, wee batakwa n'afọ nne gị ka ị welu mepụ ihe ahụ bụ ihe ezuru gị. Oge anwa ị na-emechi ihe a niile ebe ahụ ka e nyere gị ikike ihe ị ga-abụ n'ụwa. Enwe ndị ụlọ ọrụ na ha ya abụ eze, nwere ndị ụlọ ọrụ na ha ya abụ ndị isi dị iche iche, nwere ndị ụlọ ọrụ na ha ya abụ ndị agha. Onyinye a niile enyechelu bụ ya bụ ihe ị bịara ịnọchite Chukwu n'ụwa. Ihe kpatara m ji wee gaa lụtụ aka n'ebe a m gara kịta bụ ka ị wee mara ihe bụ ọnọdụ mmadụ n'ime okuke. Isi ahụ enyelu gị, ọ na-abụrụ ndị kwuru okwu asị na o nwere timing, na o nwere duration ị ga-eji wee mee nke gị wee gafee. Ọ sọkwa gị nwekwara ike ime emenwu nke gị ahụ enyelu gị, emechikwa ichieta azụ ịbịa mee ihe ahụ a chọrọ ka ime n'ime buru merụ na mmadụ na-anụ ụwa. Maka ihe eji anụ ụwa na-echieta azụ n'ụwa bụ na ihe ezuru gị n'ịlụ ya, na ị ga-agbu oge nkịtị na-abụ ihe ekwesịghị ime gị eme gị. Mana onye maara ihe were bịa n'ụwa mere o ji wee sị gị na onye ọbụla na-achọ ụzọ mkpa akwụkwọ na mgbọrọgwụ na-achọta Chukwu, na ọ na-achọta chi ya, na ọ na-achọ ụzọ chi ya. Ọ ya mere na Nwafọ Igbo enwere ebe edilu n'ihe a bụ okwu mmụọ, dịka ndị ọtụtụ ji wee dee scriptures. Maka ihe ọbụla ị na-ede bụ nke chi gị gbarụ gị, nke gị na chi gị ji wee zụọ ahịa. Ọ bụchara ha ncha metụtara ụwa, ọ bụrụkwana ha ncha ga-emetụta ụwa. Ụlọ ịlọ na ofe ịfụrụ, ọ bụrụkwana ha ncha ga-emetụta ụwa. O wee bụrụ ya nwa Chukwu. Ihe m ji wee lụtụsịrị gị aka n'ebe a bụ ka ị wee mara na akụwaba gị na-ekwu ihe bụ ogogo mmadụ nọ na ya. O wee bụrụ na ebe ọ bụ na Chukwu enwe ha awụrụ ọzọ oyi, ị nweghị ike isi na Chukwu n'ụdị asị gị n'ọfọm ụdị awụrụ oyi. Chukwu enwela awụrụ, and ihe o ji onwe ha awụrụ maka na ọ nọ ebe niile, na ọ bụ ihe niile. And onye ọbụla bụ ihe niile enweghị ofu ihe ị ga-asị na ọya ma bụ ihe a. So ị na-achọ si kedu ihe bụ mmadụ, ị mara na ọkụkọ nọ n'ime mmadụ. Ị na-achọ kedu ihe bụ mmadụ, ị mara na ikuku nọ n'ime mmadụ, na mmiri nọ n'ime mmadụ, na aja ala nọ n'ime mmadụ, na mgbọrọgwụ na mkpa akwụkwọ nọ n'ime mmadụ. Ga-abụ ọ bụrụ na o bebe na nkenke n'ọnọdụ o kwesịrị ịnọ, bụ dịka eji wee sị gị na ihe na-akọ gị n'arụ, na mmiri na-akọ gị n'arụ,
ị chọba n'ihe ahụ na-eme ka mmiri baa ụba n'ime alụ gị bụ nke edebe elu gị na ngwuru gị bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ iyi eri ebe ịkasị gị na ọbara bụ ihe na-agbadata n'arụ gị na ị kwesịkwara ka ọ gbagotetu ị chọba mkpa akwụkwọ na-enye ọbara mkpa akwụkwọ ahụ bụ iji zikọ gị na ike mkpa akwụkwọ ahụ dị gị n'ime maka na ọ batakwa gị n'ime na ọ ga-enyekwa ọbara i wee fụzie na oge ị matachara onwe gị na ị ga-amatazi ụwa ebe ị nọ. O wee bụrụ ya mụ wee na-akọwala unu dịka uche nke m si were ụra na mmadụ na mmụọ nwere agbata na-abụ ka ha ji wee nwee agbata na-abụ dịka m si wee kwubugo oge nke ọzọ na ịbịa na ihe a bụ ọkwa ihe dị n'ime ọkwa bụ nke a otu a ka o si wee dị n'ime mmadụ ka a na-azụ ahịa mmụọ mmadụ na Chukwu ihe ọbụla Chukwu chọrọ ime bụ n'ime mmadụ ka ọ na-ewuli ọ tinye ya taa onye ahụ aga lụọ ya. So o wee bụrụ ya dịka anyị ji wee na-agakwa n'iru obele obele maka ihe onyonyo eji alụ ọrụ aga m asị unu ka anyị na-ewekwere ya na nkeji maka o nwere oge ọ ya elu bụ na ajụbazie ajụjụ mgbe oge unu ga-aghọtacha ihe okwu anyị kpụ n'ọnụ maka kịta anyị ka wolie nkeji iji wee na-akọgodi ya bụla akụkọ ka unu wee nwee ike ka o wee nwee ike baa unu arụ unu wee mata na ihe a na-ekwu nwekwara ebe ọ dị ile maka na ọ bụrụ na e nwere mgbọrọgwụ mmadụ ya anwụ wee nweta onwe ya n'afọ na-atụ ya zikọrọ na ikike o ji welu dị mma o ji welu nọrọ n'afọ ataghị ya dịbụ n'ime mgbọrọgwụ ahụ na ọ dị ka more like spare parts na ndụsụlụ oyibo nke gị ka ha nwee mebibelu ị ga weta ya n'ebe edebere ya batinyekwa ya n'ebe o kwesịrị ịdị n'ihi na ọ dịkwa gị n'ime ma nọkwalụ n'ilo ka ọ dịkwalụ unu na mma. Aka m ụkwachi anya nwe eze na ụgbọ ọka ọzọ Chimere eze Okwudilichukwu nwe eze aga m na-ewetara ya unu na nkeji wee luo oge unu ga-aghọta m ọfụma m wee tọzie ntị n'ala wee nụbazi ajụjụ unu ga-ajụba m. Ewekwa oge anyị ga-elu anyị ga-ewetakwelu unu ọtụtụ ntụziaka dịka ọtụtụ ndị kwuru okwu ji welu dee n'akwụkwọ igwe okwu nke ha dịka ndị si n'okwu mmụọ. Anyị akọkwala unu ọtụtụ ihe ntụziaka iji wee ma na ọ bụ akụkọ iro ka anyị na-enye unu. Udo dịkwala unu Nwachukwu.